klonye no klonye ya so iru senu eye abuna mama that is my brother for you we ma afugo le mani jemi na bende ya be klonye kana rojuko ya be klonye kana rolise ya be klonye abuna klonye ya so you nenu e abuna mama di mwene msabo ana abuna kulonye ya so you nenu e abuna mama di mwene msabo agone ajure kene chief uji chinedu onyamodibe oni shabo CEO Modcash Logistics Ozomonya one of the limited Abuja Oibucho bi se dochi mo nekena shi Desmond Mama ebe wenete Sony Music Company Asaba Nodima Onye ni mara gbari banu ogboni Onye ni mara gbari banu Onye ni mara gbo banu Onye go demiri je ka do ayodu Onye go demiri je ka do ayodu Ezuke lo shi ni o se isupada Ezuke lo shi ni o se isupada Go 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 ni Ajure kene Chief Alex Ananobi Igudu one of Roka, the Doshan one of Abechala, or Ichimo. Yabekulonye Kana, Yojubo Yabekulonye, Yabekulonye Kana, Yorisha Yabekulonye, Abuno Kulonye, I saw you, Nidme, Abunam Mamma, when them man Bobana. I didn't get it. Babo Wapo Man Galaxy Onushe Adima Amwe punye manuse manako Amu pun manuse manako Amwe punye manuse manako Amwe punye manuse manako Fragoli mweju te biao Aboku ma Fragoli mweju te si jeke beyo Aboku ma Amoni kise si biao Aja maro ni be Ogo shishi tulu na tu biao Oji mama yo na koyo bo biao Fragoli mweju te mugbe jeke beye Gogo gogo so mwiwebe Jimo mwene maro na koyo Abu monye wenu Abu monye wazunu tuto Elumenya chisobu maruzunu mogo Nala meshi tutu mapoyo Uyadi nongo Amoni kiso Uyadi nongo Nala jimosi Uyadi nongo Wako ni mwezi te Uyadi nongo Uyadi nongo Goso mai uyadi nongo Ya goso sheri memu uyadi nongo Ya goso dorasi uyadi nongo Asuna kwa malo kwa sekada uyadi nongo Chukuna rubia uyadi nongo Elena dubi jenu gawe
number 1 in Dokwa Halaking. Naloji more, no the man on Abashi Mulia Shamwe di bu Mrs. Veronica. Is it tell? Ajula de kene mene o. Obremo engineer down on side. Yadi mandi di magronmu. Oriego mune yo chukumari ni iche mata. Eni zaman ko ane yashimae. Eni zaman ane yashimae. Eni zaman ane yashimae. Eni zaman ane yashimae. Dr. Kingsley Moja biao. Ojo petikala no bu biao. Oyi makoso ni mi otu na gbogbo wa. Oyi makoso ni otu na gbogbo wa. Dr. Kingsley Moja biao. Ojo petikala no bu biao. Gogo mo emi no bi. Tukwa koso ni onije ni e. Ajuere lekere Dr. Kingsley Moja. Okwane chairmanship aspirant, Okwane government area of Delta State. Ajuyanekene Honorable Asmike Ekwanumku Moshimo Tito. Yisi Lome Mam Onyo Bagogume Negre Chikundego Opo Yadima Kadere kukwatao Anabo kwata na zweko mojo Kadere kukwatao Chief Expressing Moputao Odumuse tuje mo mekene yo Obudifena ke mo ba mekene yo Anga mwene ye mekene yo Ome mwene ye mekene ye Ujaku mwene mwekene ye Ajuyanekene Chief Express Oputa Oni Musetu Jim Yane Shobunbuna Chief Mrs. Florence Oputa Ujako Chairman Managing Director New Generation Hotel Odogumu City New Generation Free Station Otago Nabula Mabusuma Onye Marona Anga Mune Yadima Yabekulonye kana lorise yabekulonye Obuno kulonye ya soyo ninu e Obuna mama yu mwene samu wakone Honorable Ojo Onyeke Mano Chairman Okwane Local Government Area of Delta State. Onyumana Malin Mi Global Me. Yabo nye free state of morning now. Chub. Now wash you. Nje tulubo so niwe nanga o. Nje tulubo so niwe nanga o. Nje tulubo so niwe nanga o. Jese bulobo osawe dinoso. Ajuyanekene Okwefi Osaro Onitaka program Musuma Yabo Nyemwe the first son and suicide or she more for the same boy in a go in you. That will be going to an epic Marmo Injetulugo Soni Wenamao Injetulugo Soni Wenamao Jesse Bulobo Osawadi no so Jesse Bulobo Osawadi no so Osawadi no so Ebi kwa baje ko sari mo kuni Ebi kwa baje ko sari mo kuni Wane melewe ogige chukuka Ajuyanekene Noku mam Noku boutique Omaja Fashion and design Imaji jeke gora wo ni Omaja jeke Noku boutique Isi jeke gole jori si jeke Noku mam Inje tulubo sonyiwe
samarimo okike chukwuka so okike chukwuka okike chukwuka so okike chukwuka ajụgara na-ekele engineer Fred Osabiku onye mụ nọ ya bụ onye mụ nifesto yuchi na susedochi mmụọ nje tụrụ ugbo so onye iwe ha nje tụrụ ugbo so onye iwe ha Jesu ebulu obu ọsawe dị n'ọsọ Jesu ebulu obu ọsawe dị n'ọsọ ọsawe dị n'ọsọ ebigwe akpajeko samarimo ebigwe akpajeko sokike chukwuka ebigwe akpajeko sokike chukwuka Osai onye bụrụ mụ nyara ma yichi mechi ụtụ ifere be mego yo moe jebi egreshi ogbefi kisi lo memam enu ogbefi logo yem president Mighty People's Club of on the Chokwan Nekene Nekeneshi Opambe Santo ahead egburubu ugosu ya ogoimo onye dago kwe nọ na Asaba na-ekene shi melody nwa onye obediga na ọgụ nwa ụjọ mmiri fe na arụ n'isi Onyeke ofofo emarego ajugire na-ekene Chikemagi bani beyo ife bokenume ife bokoye amane mabo mejo oyimi fe kana ya mama Onyeke ofofo emarego ogbefi ebala ni gara onye ọchọchọ babala bụ osuma factory manager Nigerian Rubber Estate Arorobi Bene Organizogori puja o imarego o oyiye chukwado nebe ajụye na-ekele Chief Ndego na of Obabu Ogume Nnariju one of Africa Chikemagi bani beyo ife gbogbo amane ma boss na ya oyimoji chukwu gwa bigi dem no ya ga ejemuke ajụye na-ekele Ụkwani Progressive Union Lagos na-ekele shi our Ebu branch chairman Fred Osai na-ekele our national president McDonald Ajo Ezike Chikemagi bani beyo ife gbogbo agbugbo onye ya dubu mma agbugbo onye ya dubu mma ije mmadụ tupu ojeni o agbarize leni godo aka mbesowe o ama mbesowe o ije nuke Chikemagi bani beyo gbogbo oke bụ oche na-amị o iwe omeme otu ogbo iwe ifọm gbakwenye asọmasọ Ayiboke wezana o, wakwabo ni buzi
n'ibụzọ gbagbakwa n'ibụzọ ya nọ na osu ya dị mma osu mgbe gbọdị mma ezigbo mmadụ oke mara ịkọ ọyọ abada jọji ngwa jeri okwu njeri onye n'inwe enyi ụkwa jikemeke kpọrọ abada jọji ngwa jeri okwu njeri onye n'inwe enyi oke kpọrọ abada jọji ngwa jeri okwu njeri onye n'inwe enyi ngwa jikemeke ọkpọrọ abada jọji ngwa jikemeke kpọrọ onye n'inwe enyi ngwa jikemeke kpọrọ abada jọji ngwa jeri okwu njeri onye n'inwe enyi ngwa jikemeke ọkpọrọ asụmasụ ogbefi Joshua wade anwụle m chukwu wedidemere ma ọnwa nwere onye na-arụ chukwu ka na-arụ chukwu ka onye na-arụ chukwu ka onye na-arụ chukwu ka n'ije nwe mara n'ụbọ chukwu ka achịkwa bemenara onye na-arụ ọga onye na-arụ ọga ke nrọ na onye na-arụ ọga egwu onye na-arụ chukwu ka jeni onye na-arụ chukwu ka fọkwuru na-eme onye na-arụ chukwu ka fọkwuru na-eme onye na-arụ orisi ụka ifọkwuru na-eme onye na-arụ chukwu ka ajụrụ na-ekele etiwa ejila dụma stivo lefti ajụrụ na-ekele ogbefi kasiti ọkwasị ebilesike na-aga ego gbegbe ebilesike na-aga ego gbegbe ebilesike na-aga ego gbegbe ebilesike n'ime ego gbegbe ebilesike n'etio ego gbegbe ebilesike ego honorable Monday nwibobo onye dwenye egbe mgbọrọji mma onye dwenye egbe odozi ike ya ebilesike ụwa na-adone kunjunu ụwa na-adone ụwa na-adone ụwa na-adofo ụwa na-adone ụwa na-adofo ụwa na-adone ụwa na-adofo ụwa na-adone ebo ụwa na-adofo ụwa na-adone kunjunu ụwa na-adofo ụwa na-adofo adjutant Moscow opiti onye majachala oji mama akọzọ na ụwa na-adone ebo ụwa na-adofo ụwa na-adofo gbogbo ebo ni ụwa na-adofo n'ime ọdẹbọ ụwa na-adone ọdẹbọ mgbe ụwa na-adofo ime ọdẹbọ ụwa na-adofo ọdẹbọ mgbe ụwa na-adofo bejina ụwa mmarụ ụwa na-adofo ayime ọdẹbọ ụwa na-adofo biko dị ka abịa